Jenesis isiokwu nke 3 site na amaokwu nke 1. Ma agụụ dị aghụghọ karịa anụ ọhịa ọbụla nke Jehova bụ Chineke mere eri. O wee sị nwaanyị ahụ, ọ ga-abụ ezie na Chineke sịrị, unu erila mkpụrụ sitere n'osisi ọbụla nke ubi a gbara ogige? Nwaanyị wee sị agwọ ahụ, anyị na-eri mkpụrụ osisi niile nke ubi a gbara ogige, ma mkpụrụ nke osisi ahụ nke dị n'etiti ubi a gbara ogige, Chineke asịwo, unu erila mkpụrụ sitere na ya, unu emetụkwala ya aka, ka unu wee ghara ịnwụ anwụ. Agwọ wee sị nwaanyị, ọ dịghị ọnwụ unu na-aghaghị ịnwụ, n'ihi na Chineke maara na n'ụbọchị unu ga-eri mkpụrụ sitere na ya, mgbe ahụ ka a ga-emeghe anya unu ewee dị ka Chineke, na-ama ezi ihe na ihe ọjọọ. Nwaanyị wee hụ na osisi ahụ dị mma ihe oriri, na ọ bụkwa ihe na-agụ anya agụụ ile, na ihe a na-achọsi ike ka osisi ahụ bụkwa ime ka mmadụ nwee uche. O were ụfọdụ n'ime mkpụrụ ya rie, o nyekwa di ya, tinyere onwe ya, o wee rie. E wee meghee anya ha abụọ, ha wee mara na ndị gba ọtọ ka ha bụ. Ha wee dụkọta akwụkwọ osisi fig mere onwe ha ihe okike. Ha wee nụ olu Jehova bụ Chineke ka ọ na-ejegharị n'ubi ahụ agbara ogige mgbe ifufe na-efe n'ụbọchị. Mmadụ ahụ na nwunye ya wee zopụ onwe ha n'iru Jehova bụ Chineke n'etiti osisi nke ubi ahụ agbara ogige. Jehova bụ Chineke wee kpọọ mmadụ ahụ oku sị ya, olee ebe ị nọ? O wee sị, anụrụ m olu gị n'ubi a gbara ogige, m wee tụọ egwu n'ihi na onye gba ọtọ ka m bụ, m wee zoo onwe m. O wee sị, onye gosiri gị na onye gba ọtọ ka ị bụ? I riwo mkpụrụ sitere n'osisi ahụ nke m nyere gị iwu banyere ya ka ị ghara iri mkpụrụ sitere na ya? Mmadụ ahụ wee sị, nwaanyị ahụ nke i nyere m ka mụ na ya biri, ya onwe ya nyere m mkpụrụ sitere n'osisi ahụ, m wee rie. Jehova bụ Chineke wee sị nwaanyị ahụ, gịnị bụ nke a i meworo? Nwaanyị wee sị, agwọ ahụ rafuru m wee rie. Jehova bụ Chineke wee sị agwọ ahụ, n'ihi na imewo nke a, ihe a na-abụ ọnụ ka ị bụ karịa anụ ụlọ niile na karịa anụ ọhịa niile ọbụla. Afọ gị ka ị ga-eji jee ije, ọ bụkwa aja ka ị ga na-eri ụbọchị niile nke ndụ gị. Iro ka m ga-etinyekwa n'etiti gị na nwaanyị ahụ, na n'etiti mkpụrụ gị na mkpụrụ ya. Mkpụrụ ahụ ga-echifịa gị n'isi, gị onwe gị ga-echifịakwa ya n'ikiri ụkwụ. Nwaanyị ahụ ka ọ sịrị, m ga-eme ka ihe mgbu gị na ịtụ ume gị baa ụba nke ukwuu. N'ihe mgbu ka ị ga-amụ ụmụ, n'ebe di gị nọ ka ọchịchọ gị ga-adị, ya onwe ya ga-achịkwa gị. Adam ka ọ sịkwara, n'ihi na ị ga-ewo ntị n'olu nwunye gị, i wee rie mkpụrụ sitere n'osisi ahụ nke m nyere gị iwu banyere ya, sị, gị erila mkpụrụ sitere na ya. Ihe a na-abụ ọnụ ka ala bụ n'ihi gị, n'ihe mgbu ka ị ga-eri ihe sitere na ya ụbọchị niile nke ndụ gị. Ọ bụkwa ogwu na uke ka ọ ga-epuru gị. Ị ga-erikwa ihe ọkụkụ nke ubi, na ọsụsọ iru gị ka ị ga-eri nri, ruo mgbe ị ga-alata n'ala, n'ihi na esiri na ya wepụta gị, n'ihi na aja ka ị bụ, ọ bụkwa aja ka ị ga-alata.
mmadụ ahụ wee kpọọ aha nwunye ya Eve, n'ihi na nwaanyị ahụ bụ nne mmadụ niile nwere ndụ. Jehova bụ Chineke wee were akpụkpọ anụ mere Adam, mekwara nwunye ya uwe ime, wee yibe ha. Jehova bụ Chineke wee sị, lee, mmadụ ahụ aghọwo ihe dị ka otu onye n'ime anyị, n'ịma ezi ihe na ihe ọjọọ. Ma ugbu a, ka o wee ghara isetị aka ya were mkpụrụ sitere n'osisi ahụ nke ndụ rie, dị ndụ ruo mgbe ebighị ebi. Jehova bụ Chineke wee zipụ ya n'ubi Iden agbara ogige, ịlụ ọlụ ala ahụ nke esiri na ya wepụta ya. O wee chụpụ mmadụ ahụ, wee mee ka cherubim nọdụ n'akụkụ iru anyanwụ nke ubi Iden agbara ogige, ha na ire ọkụ nke mma agha nke na-echigharị onwe ya, ichebe ụzọ osisi ahụ nke ndụ.